Ibuloni Igbo. Because of our people. Ibuloni Igbo. Oh, company donation years ago. Doc, ebe kwala nke nsimas, ọ dị mma o. Nwekwe nke mpọwara abịa ọkwa n'ọrụ. O wetego donation. Dr. Sir Peter Ebuka nyere anyị nnukwu nkwado ego nke ọ ga-awa akpa ahụ ya ma emesịa ọda bom Doc, ana m ekele nne o fada ozi ha ahụ nye m ahụ ize na ọfara ka iyi ezi ọ bụrụ ha mmadụ nke dị ọ na-aka na yes dike sifu ataba ọmọ nìkan mẹ́rí ẹ̀bẹ̀lẹ̀ mgbe ebue mi. Mmadụ ebukwe mmadụ echiba ada anyị. Oh yes. Mgbe a ga-ebu m. Oyi. O nwere ndị na-akwụkwọ nka na-ahụ ike na anwụ. O nwere ndị nọ na-akụ ahụ ike na anwụ nke a. Iwe karịkwa. Akwụ nọrọ agwụ ibi ya. Ọ bụrụ ogbu. No. Yes. Ọ dịka o nwetakwara nwa pawa. O nwetakwara ihe a kụbara